N'eziokwu eziokwu, ndị Igbo were dibịa kara aka na-ekwukwa eziokwu. Ofu onye n'ime dibịa kara aka n'ala Igbo bụkwa dibịa na-ekwu eziokwu, dibịa nke ya bụ Osinachi bụ ọzọ Okwudiri Eze, ya bụ ọzọ Chiayanwa Eze, nwafọ Ụgbọka n'ime Nkanu East n'obodo Enugu kpọmkwem. N'eziokwu eziokwu, ọzọ dibịa ya bụ dibịa ọfịa ya, dibịa ogbuefi, dibịa chizuru echizu, dibịa chigoro echichi niile a na-echi na anụ Ụgbọka nakwa Nkanu gbaa gburugburu. Ọ bụ dibịa ma ihe nke ukwuu. Ya bụ na dibịa chi nwa ya weze bụ dibịa kara aka. Tupu dibịa m na-ekwu maka ya, ya bụ dibịa Chiayanwa Eze, ọzọ Okwudiri, ọzọ dibịa, ọzọ kara aka, tupu o mee ihe ọbụla ọ na-eme, ọ na-ebu ụzọ jee kpọkwuo mmụọ, kpọkwuo chi ya, kpọkwuo ndị nna nna ya ndị bunyere oche dibịa, kpọkwuo mmụọ niile ya na ya na-alụ ọlụ ka ihe wegara ya sịrịrị welele. Maka nke bụ eziokwu, dibịa ọzọ Okwudiri Eze bụ dibịa ji eziokwu eme ihe ọbụla ọ na-eme. Ya mere eji chie ya ọzọ n'ụzọ pụrụ iche n'obodo Ụgbọka n'ime Nkanu East n'Enugu kpọmkwem. Ụbọchị e chiri ya ọzọ, tupu ọ pụta ma ọ bụ mee ihe ọbụla o mere, o bụ ụzọ jee kpọkwuo ndị nna nna ya ochie, kpọkwuo anị Ụgbọka, kpọkwuo chikere ya, kpọkwuo mmụọ niile ya na ya na-alụkọ ọlụ, ihe wee na-agara ya nke ọma. Maka na ọ na-abụ onye jee n'afa ya, obi aṅụrị ka onye ahụ na-eji ala, maka na o ji eziokwu agba afa na-alụkwa ọlụ dibịa. Dịka m si ekwu, n'ụbọchị e chiri ya echichi ọzọ, tupu ọ pụta mebe ihe niile a na-eme n'ụzọ pụrụ iche, ọ pụtara wee jee kpọkwuo ndị mmụọ ya na ya na-eme ihe ka ihe wee gaa sịrịrị welele. Lekwanụ dibịa ọzọ Chiayanwa Eze, ọzọ Okwudiri, ogbuefi, ọzọ ọfịa, lekwanụ ka o si pụta wee jee kpọkwuo ndị mmụọ na ndị chi ya na ndị nna nna ya ochie na ndị ya na ya na-agba afọ wee na-aga nke ọma. Lekwanụ ọzọ Chiayanwa Eze, ọzọ Okwudiri, ọzọ kara aka, ọzọ si anị Nkanu wee pụta n'obodo Enugu. Lekwanụ ka o si mee nke a. Nna m na-ebuli ibe taa dị n'ụlọ ekwoji nke Chifu Ugbeje nna m ochie, nwoke osimiri eze nwaanyị, ogbu na-eme ogbu anyị ike na-achịkwa m onye. Because men ndị ichie. Na-achịkwa m na taa dị n'ụbọchị ike n'ike. Ndị ọka na be ha. Ekwe na ụzụ ga anyị na-amalụ unu. Ọnụmakwa mụ na eka nzu. Amen. Amen. Akọcha ka anyị bịa. Egwule fi gwere ya. Ọ ga-agaziri anyị. Amen. Amen. Ise ise. Ise ise. Ise ise. Ise ise. Ibe nna nna m merụ ama awakwa m maka na ọnwawa unu chịkwa m n'oge na mgbanye unu oge tutu ndị igwe iche ndị ibe m abịa mee ibe kwesịrị m mee mụ na achị unu dịka na-ekwenụ mma unu ji wee gbuo ịnyịnya unu gụrụ ịnyịnya 19 na efi 8 onye bụ mma eji gbuo onye ọ bụ ibe wepụtara aba eji asị m na ọma akwụkwọ na-agịghị anyị unu otubere anyị ugo wee na anyị ga-etubekwe ndụ nke anyị ga-afụ ukwu na ibe ọ nọ na mba na ọ nọ n'ụlọ bụ ndị bịara ebe a ha ga-ewere ngozi ha ga-aga n'iru na ezinụlọ ha onye nwe onwe na ọ ga-emeghe gbogbo ga-emeghe akụnụba ga-abịa ha ga-abụga ha nọka nwoke ndụ nwaanyị ndụ ha adụka anọka ezukọ onwe azụ ha gamgo n'isi gamgo n'isi mụ na ndị ibe m ha ebunyekwa m ụzọ ụzọ akụ na ụba ụzọ ibe ọma ụzọ nchekwa zuru oke ibe ike emekọ nwaanyị na-ekwe na nkwụ ike m na-eti ulu. Ise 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 ise.